Biko nwanne nyere m aka. Mba. Mmụọ nke bịa nyere m aka wepụta m ebe a. Mba, chukwa aka igbuo m ajọ mmadụ. Onye na-abịa ihe abịa wepụta m ebe a. Wepụta onye gaa nọrọ ebe a. Gaa nọdụ ebe ịwa ajọ mmadụ. Gaa nọdụ ebe a. Bịa nwoke m ka ihe ị na-eme n'ime ọhịa ebe a. Abịara m achọ akwụkwọ ọhịa m ga-ata. Nyere m aka wepụta m. Achọkwuru m ịta akwụkwọ ọhịa. Biko. Mba, ndị mmadụ si na ịwa ajọ mmadụ ị ga-ata m. Si ka m ga-esite onye zọpụtara m. Daalụ na-ewepụta m mana m ga-ata gị agụụ dị m n'arụ. O tego nna ebe a. Mana ị kwere m nkwa na ị gaghị ata m. Ọ dị m sọrị na m ga-ata gị ezigbote agụụ dị m n'arụ. Ọ dịkwa mma. Ngwanụ ka anyị ga jụọ mmadụ ịtọ asị m taa agụ nta agụ. Ka isi eme otu emere m ihe ọjọọ wepụta gị. Ngwa n'ebe isi ka anyị ga jụọ mmadụ ịtọ ka anyị ga jụọ ha. Nwoke ma ọ dị mma mmadụ ịtọ onye zọpụtara ya. Taa ya gwuo gwuo ma agụọ jide gị. Ugo ọ dị mma mmadụ ịtọ onye zọpụtara ya. Tapịa ya tapịa. Mbe ọ dị mma mmadụ ịtọ onye zọpụtara ya. Ọ dịpendụrụ n'ụdịdị agha. Ị ga-akọwara m ọfụma ka nghọta. Ka m gosi gị ka o si eme. N'ime ebe a ka a kpọchiri m n'abalị omele ma ole mbụrụ ọ na-erighị m nri. Ka ịgwanụ ka o siri mee. Otu a ka o siri mee. Kpọchikwa ya ụzọ ozugbo ozugbo. Ọ bụghị onye ọbụla nọ n'ọgba gasị kpọpụta ị ga-ekpọpụta ya. Enwe ndị ebe ha nọ dị ha mma. Mee na